ekene eyi n'ụbọchị taa bụ ụbọchị nke itenaịnị n'ime ọnwa Ọgọst 2025 wee bịa ụbọchị Satọde bịa ụbọchị anyị ji azụ ahịa eke n'ụzọ abụọ anyị nwere n'ala Igbo mụnwa n'isi Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka eze Igbo gburugburu n'ụwa niile eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ na-ayọ ha ayịyọ Chukwu abịa ma ka iwepụrụ ụmụ mbụ ndị Igbo alịkata alị adara adara gị nwawe onye Igbo ebe ọ bụ na ị nọ mịnọ Naijiria mịnọ n'obodo oyibo ana m ewepụ alịkata alị adara adara na ndụ wee na-ekwu na ihe omume ga na-aga aga ị na-arụ ọrụ oyibo ihe na-eme promotion ị na-arụ ọrụ aka ihe na-alụta ego alịkata alị adaba adaba aza na ndụ malite n'oge awa ekpere eze omeiwu ukwu na ekpere ime ndụ n'ụtụtụ gị ma nwa onye Igbo ebe ọhụrụ na ị nọ ma ị nọ Naijiria ma ị nọ n'obodo oyibo malite n'oge awa ịya alị ihe azị ada ekpere eze omeiwu ukwu na ekpere ime ndụ n'ụtụtụ anyị wee na-ekwu maka anyị gwara ya ka ọlị ise